omegokwa ka o si eme Chukwu emegokwa ka o si eme ọlụgokwa ka o si alụ Chukwu alụgokwa ka o si alụ ilile ọjọọ niile na-elo n'isi m nkata ọjọọ niile na-agba n'isi m ma Chukwu ke mụ kesiri m ike ụzọ ụkwụ m kwụsiri m ike ife niile valụrụ m n'ụwa nwanne m na ọ garaziri va omegokwa ka o si eme na Chukwu alụgokwa ka o si alụ osisi enele anya ọdịda n'ụwa n'okwurigokwanụ onye ma na ọ ga-eme onye ma n'ife ya dị mma ọchụmatụzi na mmebe siri eteka ndụ m dị n'aka Chukwu omegokwa ka o si eme Chukwu emegokwa ka o si eme ife na-ekwere omume n'okwego omume anyị yoyolu Chukwu n'ọzago ya akwapelu Chukwu ka o ji onye dịka Chukwu mmadụ abụchiri ya n'ọbatago udogwu na-epe mpe Mr. Dominic Obasi pịa odogwu Mr. Dominic Obasi odogwu na-epe mpe 1 na Mumbai, India. Managing Director Obasi Oil and Gas Nigeria Limited. Anyị bụ chairman na Dịka Chukwu mmadụ abụchile n'ụwa ife Chukwu kwuru ya eme ife onye ya bụ n'ụwa nwanne m ka ọ ya bụ ife mma bụ n'ụwa ka mma bụ ife sola mosu n'ụwa nyataba ife onye ga-abụ n'ụwa ka ọ ya bụ ebini mmiri tụsịa n'ụwa iwe jezulike onye nwanyị nọ n'isi ụgbọ egwu adatụmọ onye nwanyị nọ n'isi ụgbọ egwu adatụ anyị ọchụmatụzi na mmebe si keteka onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ ife bane n'olumo ife bane echelụ m n'ụwa ka ọ galọzi eji nwa agwụ achụ aja ịmalụ ụkọlị